ọkwa anyị nwere mkpọrọgwụ na mkpa akwụkwọ ka dibia one wepụtagolo ihe eji agwọ HIV ọrọ ya ka ọ until Maazi Dibia weta the likes of Maazi Dibia abịa with ndị ọzọ ewepụta nke ha ma ebidoluwa ihe be anyị ndị ọcha ka ya abakatala anyị ulu o wee mebie ọkwa unu si n'ụzọ ndụ nna anyị nke nwa ka mma mgbe ndụ nna ha dubizi eme ndụ nna nke ndị ọcha dubizi na-alụ ihe niile ha na-alụ ndụ nna anyị dubizi na-eme ihe na-enweghị isi ihe enweghị ihe eji eme kedu ihe nji anwansi eme a na-agbasa ndị ụka wọl steji na-enwe onye ụka ada emeta afụgo m onye ji asala isi o wele moto eje chụọ aja n'ụlọ ụka mgbe iche mmadụ batara isi o wele lọya jekwa ebe ahụ je natakwa moto ya a na-agba ụka mgba steji onye na-eme nke ọ na-eme na-adịrọ mma you call that person out ndị ọtọriti ejekwuru ya na gọvanọ Soludo si ndị omenala kwụsị ime omenala okwuro ya ma ndị dibia kwụsị ọlụ dibia ha okwuru ya ọ gwa come and register with us nke anyị na-eme bakwa olu ka anyị ma etinye n'ihe a na-eme onye ọ na-adụ azụ kedu ihe ị na-adụla azụ for clear conscience on accusation ọ na-efie akpụ onye nke akpụ onye nke akpụ onye nke unu efiluo na mmegide ọ bụrụ mmegide and still open na ọ na-ejidebeghị ga-emebeghị arrest jidikwa aka gị jewe ọka kịta ma ebe ọ na-asị unu bịa jee rejista ịkọwa nke ị na-eme bifo abịa kpụọ gị akpụọ nkwe ike ọ bụ na nsi na ori aja maka ihe ṅụrụ na Fanta n'ụwa adịghị adị ụmụ Fanta a na-ekposacha na biskit ihe ṅụrụ ya ma ego na-adụ n'enu ya ma ọkụkọ ndụ ha na-aja ọsụ kekọ wele dowe na ihe nta ha n'ụwa adịghị adị ikekwa ọ bụ na onye ori aja ka ya ka njichọ ime isi Maazi Dibia ka ọ ma na ya akọwala m ndị a niile na-akọwakwa maka omenala na ọdịrọ na ị na-eme ụka na ị na-emere omenala ije alụmdi na nwunye bụ ihe kọwara na onye ọbụla na-eme omenala na-akpekwa ụka anyị wụ ndị omenala bịa bụrụkwa ndị ụka gbam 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 anyị na-ekwu otu ọ bụla ọ dị akụ gị n'obi ma a nọbụrụ gbam ndị be anyị ụmụ ebe anyị na ụmụ ka esi eme ya n'oge gbam anyị etinyegharụ ka anyị si etinye arụ ebe bụ na anyị kwuo onye ọsebe anyị dị onye vam nke anyị kwuru juo ya ekwuo n'ọzọ ka e nwee fana na social media nke anyị mere juo oyi anyị mee part 2 gbam ka anyị na-akpụtara unu ndị ọ dị ka ọ dị anyị ndị nwere obi eji ekwu okwu ivi n'oge ma n'opu bọdụ ọ bụ na ị nwere obi etinye n'ahụ ọ bụ na ime ekwu nwunye gbam etinye n'ahụ anyị na-akpọta ma ndị ala ma ndị si dị mma ma ndị ụka ma ndị omenala so far na ị nwere ife ị ga-ekwu ụwa ga-anụ you always welcome to gbam afa m ka bụ Dr. Chijioke Igwendo Odogwu ya mbaba ezigbo onye aba tata anyị nwelụ onye fọdụ n'ime nwe ike ilote ọbịabugo before okwu maka ife okwuchasị some people etinye arụ some people tata anyị nwekwalụ Mr. Chance TV Chukwu na-enye m ije awele nke izi na-ekwulọbịa ọzọ Chukwu na-enye m ije awele nke izi na-ekwulọbịa ọzọ nnọrị na nke ikpeazụ a anyị fụ na Chukwu jọsụ dọnyelụ gị ezigbo ije awele ozugbo ị na-eje na-abata ozugbo Mr. Don nnọrị nne na gbam nọ ese ka ị bịa nọnyela anyị tata you are a friend of the company so anyị asị gị nnọọ maka ndị na-amarọ gị inwe ike ịkọwala anya obele kedu ebe bụ Mr. Chance TV? Mr. Chance TV bụ agba m na agbata buru ibu maka ka m si ekwukalị ịchọọ m na omenala anọ m na omenala ịchọọ m n'ụka anọsi m ike n'ụlọ ụka igbe chọọ m na ngalaba ịzụ afịa a na-azụ afịa ọtụtụ ụzọ afịa ihe ndị bekee na-akpọ general merchandising na nke ikpeazụ a na-ebudatago m branch ihe sola m na-ekebe anyị maka ọnwa eke ka nwụ na-ekwulọbịa so enwego m shop ebe m na-azụ afịa ihe sola m n'ụlọ ebe a nke Abuja dịkwa ebe m na-akwakwa akwa na Abuja dịkwa nke Lagos dịkwa maka ọnyanwa bụ isi mmiri ọkụ Nigeria si mela anyị ya na onye ọbụla na-azụ afịa na-enwero branch na Lagos na nke Lagos dịkwa dan ụzọ njem nke mgbegokwa anyị na-ejekwa na-anata isi ya na ejego m nata mm travel na 16th of January wee natakwa na mbido February anụnwa jelodu afịa m so nnafu eche afịa m nataluo nga ma offload na Lagos anyị nọ n'ụzọ esi achụ ego n'ụzọ dị iche iche bụ ezi ụzọ so ọnyịnya nwa bụ ife eji wee malụ ndị bịakwa n'ilu akwụkwọ Mr. Chance TV ife nji wee mepee ahụ maka na anyị kwere m chi m nkwa na mma na-eje ozi ị na-agbasa ya bụ ozi ịsape anya ndị mmadụ ihe a na-akpọ ime ka ndị mmadụ nwee self awareness sokwu n'ihe nji wee bịakwu
yọọ biko ka ndị family mbụ ndị gbam mekwa ka m bịaghalịkwa maka ije abịa bugo m ya. Yes. And ife nji maka ya wee bịa nke taa ma mmeche ka ị jụọ m juzie m ihe ka m kwuwezie wụ maka Maazi Dibia ezi nwanne anyị nwoke. Nya ka m ji wee sị ka m bịakwa ọzọ taa. So akọwago m onye mbụ kọwa ihe m na-eme wee kọwazie ihe nji maka ya bịa ofu iche a ka m ji wee tụwo nnụnụ ọka nkụ. Before I gaa n'iru ka ala dịkwa ka ịbịalụ wọ chance ịsị na ịnọ n'ụka nọdụ n'omenala ozugbo ịma some people na-asị na mmadụ ekwesịrị ịbụ anụ enu mmadụ ekwesịrị ọ bụ na ịbụrụ anụ enu ịma abụ anụ ana that na mmadụ ekwesịrị izida na ịdị ọkụ ma ọ bụ na iju oyi ị kwesịrị ịdị nyala lukewarm. Yes. Ọ dị possible na mmadụ ga-anọkwa n'ụka nọdụ n'omenala and then why are you in both? Gaa n'ihu. Amarọnụ m ka m mesi wee bịa kọwakwa a sị na ihe agba n'aka adị eji enye enene ya. Yes. Amụnyere anyị niile na omenala. Okay. Omenala mere na amụrụ nwa si ka ewele ụwa nwa enu nwa ka ihe a na-akpọ ya n'Igbo placenta ka aga nie naanị. Yes. Ụwa ka anyị si eto nna anyị na-aga nzukọ ya na ndị ọyị ya ọkpọkọla anyị olu ebe o ya aga ọjị ewepụta ọjị ọ na-akụzili anyị ụzọ esi aga ọjị. Yes. Ịga ọjị bọọdụ ọ bụ omenala ka ọ bụ. Omenala. Ụbọchị ụka luo na ụbọchị katikizim luo ifu ebe nna anyị ahụ na-apịakwa anyị ụtalị sa anyị gawo ekpele mgbede ekpele Wednesday o mere ọ na bụ na o mere na be anyị mana ọ papa anyị a na-agọkwa ọjị na-agọ ihe omenala na-akọkwa ihe ogirisi pụtalụ na-akọkwala anyị ihe akọ unele ka esi echukwakwu ya ọha nchawa ọdịnala na omenala na-akọwakwa na ndị be anyị na-anọkata isi ka irie n'ụdala je na-ahụ ụdala na ọtụchahụ na ọ bụrụ omenala o nwekwa ndị na-ahụ ụdala na-eje ele n'afịa. Yes. Na-akọwakwala anyị usoro esi eje anụta nwaanyị. Ọ bụ na m anọ n'omenala ka ihe m na-eje emelụ ime ihe ndị ọcha na-akpọ traditional marriage. Traditional marriage ọrụ omenala ka ọ bụ. N'uche nke mụ ọ na-esi anụ nwaanyị n'ime ego nwaanyị wụ the highest omenala dị na ịnụ nwaanyị. Mana dịto na nọ n'okpukpe ụka ndị a niile na-akọwakwa maka omenala na ọdịrọ na ị na-eme ụka na ị na-emere omenala. Ije alụmdi na nwunye bụ ihe kọwara na onye ọbụla na-eme omenala na-akpekwa ụka. Maka na ịnụọ nwaanyị ime nke omenala jekwa ụka je gbaa ya akwụkwọ. Eso na ikwetara n'ụlọ ụka ijewe kọtụ iluo na kọtụ ji ime nke court marriage ndị kọtụ anyị asịkwago kpọta onye ụka ma ọ bụrụ na iwe onye ụka kpọta onye imanụ ma ọ bụrụ na iwe onye imanụ. Amarọ m ma na asụsụ kpọta dibịa mbọsị njelu ihe a gbara anyị bụ anyị ọ nọ n'ụka ka anyị anọ na okpukpe ikpu isi ana bụ Islam nsị a na ụka asa anyị na ya enwere pastọ anyị chọ ka ọ sị kpọtala anyị pastọ nke na-alụlụ ha ọlụ. So ifugo na iwu ka ọnwụ na asị one nsi malụ ịnụọ nwaanyị ama m na ịnụgo nwaanyị anyị kwara akwụkwọ n'ụlọ ụka wee mee omenala nke wụ traditional marriage. Onye ọbụla na-eme ụka na-eme omenala. Ọ dipendiziri onye isi melezibe ajụbazie ka eke onye a si kwado anọ n'ụka na ọ na omenala. Because mgbe anyị pempe anyị na-afụcha asị na na-eme salaka akpụ ọdada isi ka salaka ịghọtago. Abịa n'ogide ana ụlọ Christmas jee mmọnwụ kilie mmọnwụ. Gịnị ka nke a wụ omenenu jee mitin ụmụnna gịnị ka ọ wụ? Omenenu omenala ka ọ wụ. Onye ọbụla nọ n'omenala ikwetara ịnọ n'omenala nọrọ n'ụzọ ụka. So in akọwa na somebody can practice the both and they will not clash. Yes. Okay. I always say onye abụna agwụ na extremist emene nke ọbụla ị na-eme kpọtọwa isi. Okay. Iweta nke dị mma na nke a maka na ụka ajọ ihe dọ n'ụka buru ibu. Okay. Enweghị akwụkwọ nna agụ a na-akọwa ihe ụka mere n'ụwa na-enwebeghị religion ọwụna gbugolo mmadụ ihe ụka gbugolo mmadụ. Enwebeghị religion ọbụla gbugolo mmadụ ihe ụka gbugolo mmadụ. Nke ọnwa nwee bụrụ gịnị mgbe a na-anụ ọgụ okwukwe cheki ebe anyị anụnwa the history of onye ọbụla na-aza okwukwe nya faith mgbe a na-anụ ọgụ okwukwe ndị ụka na ndị omenala nwere mgbe before ikweteli ikpe ekpukpe ụka be anyị a anụkatala ọgụnụ ndị omenala anụkatala ọgụ with against ndị ụka gbukata ha.
mana dị ụtọ na okpukpe ndị ụka ji bịa dịka ọka bụ uru ọkwana ya ka o ji wee dịka ndị ụka dominatiri for long before dịka etetele ndị ụfọdụ n'ụla sị na ha na-achọ ịnaghachi okpukpe ndị nna aha mgbe ahụ abịa n'obodo ka emechaziri ndị gọọmenti ya aka so oke ụka ya na omenala adịlị ngwanụ na eke ya esi na-eme ya obodo nyenụ ndị ụka anị obodo bịazi inye anị ahụ asụ ngwa ndị ụka jeenụ na ajọ ọfịa sụọ na ọfịa ahụ unu survive ibi ebe ahụ bili na ebe ahụ onye ọbụla na-ege ntị wee ezigbo onye Igbo ya aghọta ihe m na-akọwa ndị ụka wee jee ebe a na-awụ ndị mmadụ mee alụ afọ too ha tụkpucha ha n'ọfịa ebe ahụ anọrọ ebe ahụ nwụọ lee ka ọnie asụ ndị ụka were ebe ahụ ndị ụka jee di ya sụọ dị ọfa larụ ebe ahụ tete ndị be anyị na-agbaji ịgba ha nkiri ka ha ma na ndị otetekwa ọwụ na ha tete in fact that is the highest miracle melo ndị be anyị ji wee cheki wekwa na chi ndị adụkwa ka o siri ike maka ọfịa aha a na-atụkpu ndị afọ tolu a na-afụ ya na aja ọfịa in fact gụnwa wee ezigbo mmadụ baa die ife ya emego according to belief and ịpụta mmadụ nkịta ama mmekọizirigo o so n'ihe ji wee nwegoro ụmụ ihe osu anụ agasị n'afụrụ onye aka ọ na-aba n'ọfịa nkwọ ma ọfịa ochie ọfịa ebe a na-akpọta ozu ndị mere alụ n'obodo like onye kwụ ụdọ adenihe enyi na akpụrụ ya wite olili ya ejikwa ụdọ aka ama mmetụ dị ya na eriri ya o jikwa ụdọ ebe tuo onye n'elu ebe ahụ adọla olili ahụ dọkpuo onye n'ọfịa aja ọfịa ahụ hapụ ya ebe ahụ na ọrie ude rie ozu ya ebe a ka e nyere ndị ụka sụọ ya ebe niile Katọlik especially Katọlik na Anglican nọ and n'obodo niile na-enwekarị Katọlik na Anglican ọ dị nso most obodo maka na ana ahụ enye ya asụ ngwa ndị ụka nke a welenụ nke ụnụ ndị ụka nke a megịnị welenụ nke ụnụ Katọlik alụọ Anglican alụọ ha ma ha survive ya ibu ma ndị dibịa asụwakwa ụmụ ha ndị na-eto eto solonụ ndị ọcha jewe ụka ebe ha na-ekpe dibịa ma ihe ụna aka ụka si wee bezie dominate families most families wee ụka ha na-aka ị na ha aka Anglican ka Catholic before le ụmụ Pentecostal onye mana ha ncha niile okwu okpukpe Chukwu ahụ so ka ihe wusi nkọwa m na ndị ụka gburu maka mgbe ha bịara ekwe ha nụrụ ọgụ ahụ ogbugbu ka ha na-egbu mana ọ ka emechaziri onye ọbụla na-achị n'okwukwe ya because a sị na eyiri ede ka a na-awị ala ọ dị ekwe oyiyi mgbe ụfọdụ imeghe ihe ka ị na-ayị ala your voice ama ndụ hard onye ka esi wee gụọ kwe mee onye ọbụla isi jụọ onye ọbụla onye ebidozie ya wee ụgbọgụrụ m ya alụ m ya mee gịnị ya alụ nwunye di m so onye bili ibi ya ebili ọkwana ya ka anyị nọ wee ruo n'ụwa kịta anyị nọ kịta so isi nkọwa nka wune anyị wụ ndị omenala bịa bụrụkwa ndị ụka so ihe nji maka ya wee bịakwawo a lot of things mfugo n'iru akwụkwọ gbasalụ one ụmụaka be anyị si wee kọọ n'ụzọ ụka si wee do one ha si dị na a na-achịkwa arọbụ n'agụ maọbụ nke nwa wee sị ndị mmadụ na-achọ ije n'obodo mepere emepe ụnụ na-agbakpukwa n'arọ bụ n'ime agụ ma ọ bụrụkwa ka esi kọwa anyị na-achọ nụ civilization anyị na-achọ ihe sala ụwa anya ozi wee bụrụ ka m si kwubuo na nke izi m bịalụ ọ bụrụ na enwere teknọlọji do link to ihe unu produce golu from okpukpe na anụnwa wetenụ ka anyị gụọ kwe ụnụ afụ na mma aka ụnụ na-eme ihe ọdịnala asị ọwụ na ọnya nwa bụ ọdịnala ụnụ afụ na ụnụ ya aka na mma aka ụnụ na-eme ya maka abụ m onye wu a na-ajụ ajụjụ ka m na-aghọta maka na azụ anya aja dị efe ụzọ nghọta ka ihe a si dị ona o ya eme ka mmalụ ka m mesiga ihe gbasara ihe ahụ most things create goal anyị na-use most of them bịala to us maka na ndị ọcha tụrụ ụkwụ be anyị and ndị ọcha kedu usoro ha ji wee bịa bụ be anyị ha bịala be anyị in form of missionary ka anyị gwa onwe anyị eziokwu onye ọrụ na-achụ ego ebe a nụnwọskọ ya bụrụ ego biznes ka ị na-achụ anyị niile nwere ka anyị si atawu mmadụ na ọ na-etawuro mmadụ n'ụwa anyị ma nligo ọnyanụ ịtagburo mmadụ n'ụwa ihe a ndị bekee na ụmụaka be anyị ndị na-agụ egwu na ndị na-eme ihe social media na-akpọ hey don't rip me o ripugo ma o ripu a ga-eri ipugo iwu ka ọ bụ na a ga-eri ipugo before ịmali ma mụ ma mmadụ
Ripping a na-ekwu ọkwanụ gịnị is in a good way because a ga-eri gị wee mara ihe. Ọya ka ndị ọcha ji wee bịa ha rie anyị maka ha riri anyị. Ihe bara uru ba ya na-amara anyị ya. Maka ha ọ na ha abịa ha ya amaghị anyị ya. Yes. Anyị ama na o nwere ebe anyị egwupụta mmanụ n'ala wee rụọ ụgbọ moto anyị n'anya. Ọkwa anyị bi n'elu ya na-akọsa ugbo na-ebigharị ndụ anyị na-agbagharị ọtọ. And then alụsị afọ egosi ọkwanye ahụ. Alụsị ahụ kwa na-egosikwa n'anyị ya nwanna. Alụsị o gosila anyị n'ọdụ ọ ka ala ịgwa n'anyị n'ihe a dịkwa n'ebe a na ihe a wele na-eme ihe ha ya si na ọ na-egosi anyị mgbe ahụ nke bakwala uru na ọsọ mkpọrọgwụ na mkpa akwụkwọ ịkpata akwụkwọ nka ịkpata nka ma ọkwa na asị na alụsị na-egosi bata afọ nnọọ ihe wu gift mmadụ Chukwu Jọsụ na-egosi mmadụ nọọ gift ọfọ akwụkwọ anụnwa mara na akwụkwọ abala uru akpata nke afọkọọ ya nye onye na-aya ịba onweta onwe nye onye na-enwe ụma afọ onweta onwe nye kịrịkịrị ọya gidoge mgbe aha na-agwọ andị mara mgbe aha asọbeghị anị nsọ anị akabeghị nkụ emelụbeghị anị mgbe a ka ọ ya wee imelụ arụ chịta aja dị n'anị tee n'ihe melụgo n'ụkwụ highest mgbe ahụ imelụ arụ na nna gị n'ubi ebe nna akọ ihe nọ mmagbukwa ego n'ụkwụ ihe o ya emewe ọchịta aja anị ote ego ebe ahụ ihe melego ozugbo ọkọlọtọ ọ dị ọbara ama mgbazi from ebe ahụ enwewe healing mana melụ alụ kịta ka achịta aja dị n'anị tee ego ebe ahụ ihe melego na ọkụ heal ogo obunye go tetanus ka anyị si eto anyị na-eme nsọ anị na-alụ anị a wee bịakwa na-ada against us arọbụ na-agụ ama ihe ndị agha saa na-efe o gosi ọkwa ahịhịa saa anyị gwufuo ha na-anụnwa na anyị afọ ọla edo fụ ọla ọcha fụ mmanụ dị n'anị fụ nke lithium a ihe niile a na-egwupụta n'ime anị ọ ndị ọcha ha ihe etikwala anyị na-ekwu na anyị na-ahapụ ha na-achịkwa na okpukpe ndị nna ha bịakwala kwa anyị ihe niile ụzọ isi ezikwa anyị ozi anụnwa ị na-efi na ị na-enye anyị sensitization ọkwa ihe ndị ọcha ha lụrụ igolu ịntanetị ha igolu foonu ha mana o nwere ihe Maazi Dibia kwuru nlaikere mmadụ jụrụ ya maka FaceTiming o nwere kwestiọn mmadụ jụrụ ya na enwere ike egbuo mmadụ enwere ike igbunwu mmadụ n'ime mmụọ ya ọpụta ife so kama ọ ya aza ya direct ịsa yes or no obido nyewa ya philosophical ethics ya that boy do very smart that's why nji chọọ meet ya onwe nke ọma ọgwakwuo m njikwa ya ajọ onwe nke ọma ọgwa m because I see him as a very learned guy so ọ na-akọzikwa okwu esoteric and exoteric kọwakwa anyị na esoteric nke es na nke exoteric nke ex dị iche ihe ọ kọwara ebe ahụ bara ezi uru mana ka ọ na-akọwa ihe ahụ na-ekwuzi na ịma na dibia na-eme FaceTiming na before ndị ọcha bido mewe live FaceTiming wu video call mgbe ọgụ na vidiyo na-afụ ọsụ na dibia na-eme ya na o nwere ike ebute ọkụ agba ya mmiri o nwere ka o si kọwata ihe ahụ ebe ahụ so agba ya mmiri eme ihe a ya eme dibia akpọtụrụ dibia ibe ya ebe ọ nọ ha na-afụ onwe ha na-enyo mmiri ha na the thing na-adụgoli already before ndị ọcha wee propaganda ọ dị FaceTime and o kwuru na onye be anyị o nwere afa one guy ọkpọ I've not gone to research again n'ihe ahụ o kwuru biko ọnwụ na ya nwewu onye ama anyị ya ka ihe na-etufuru ego data fọ ka ihe na-etufuru ọgwa m ya atụgharịa ihe anyị elewe afịa onye ọbụla achọ ọnụ ọkụ anyị elewe afịa mụ na ya akụkọ ya I can sponsor it ihe ọgwụ na onye eli ka anyị wee funwuo na anyị esi wee develop datin ahapụ foonu ndị ọcha mụ na anyị enwe foonu ọ bụgodo so FaceTime ka ọ ya na-eme maka nke a ebe dibia ya na-eme nwunye na-akwụrụ ụgwọ ịmakwa ego na anyị na-akwụ MTN cheke statistics MTN na 2020 mgbe a nọ lockdown ego na MTN mekiri because mgbe ahụ nwe ya ọzọ a na-alụ ịnọ n'ime ụlọ recharge for phone calls recharge for video calls yes icheke the record for how many trillions of naira ndị MTN mekiri mobile network mụ na ya develop ohe a ka ihe ọzọ anyị na-alụ onye ọzọ egolo wedite na ya enyewe ha ya o take a time we can use our lifetime to propaganda the theory ọ bụ na anyị nwe alụftago nke anyị hapụ makwa ego na na-ele iPhone kịta makwa ego na na-ele phone ngala ọnụ so ebe ọmụ ya ọ na-asụsụ oyibo na Facebook na-ekwu okwu against ụka na-ekwu okwu against Christianity tomi ọbala m uru because what he speaks is about theories. Company ga ebe anụnwa na employs more than 20 people ị na-akwụ ụgwọ from the editors from the props men from the camera people from the drivers from the security men from ihe niile ị na-enye ego ebe a shop m niile na each of the shop m enwere m ihe ka dịka ụmụ bọyị ịbụ ịtọ ofu ịbụ ịtọ
ha ncha niile at the end of the day their future depends on me maka ọ ndụ ha obi ha wee nwee ike continue. This is the line of Igbo ihe eji mara ụmụ Igbo. Ọ ya ka ụmụaka baziri arọbụnagụ sị na ha na-eme arọbụnagụ onwezi onye chọ ịgba ibu uru gba mbọ. In fact, people prefer ziri ịmụ afịa kịta atọ ịgba boy. Mana ịmụ afịa na-eteke ego like 6 months to 1 year. Ịgba boy eteke ego between 3 to 5 years. As the case may be. Experiences ihe enweta na ya na customers ihe adọtala onwe go na ya check ihe the calculation na ihe anụnwa. I chose that fast track. I know we are in the jet age na ihe niile agbazi ọsọ mana o nwere ihe ma nke nya ntọnanị process of ịmụ nwa enweghị ike ichenji n'ụwa hapụ ihe ndị ọcha na-eweta. Ndị ọcha mechagodo ma surrogate ha na-eme ma IVF ha na-eme nwa ya anọ n'ihe 9 months before mature. And ọ taking the process of spermatozoa sperm amịta na ụmụ nwoke ịba na akwa do na arụ nwaanyị fertilize ya ọgwụgo. That is the process of inwe anything recreate organism. Ihe a na-alụlụ anyị ka ihe a na-akpọ robot anụnwa a na-alụcha eme ihe anụnwa niile ọ robot ka ọ wụ. Robot ka ọ ka bụ. Robot ka ọ wụ igbuo ya mma ọbara ama mpụta. So to let you know na ichekwa iru iche azụ. Chance, let me pose the question to you because you mentioned Mazi Dibia. Okay. Mazi Dibia is a brother and a friend, and then I've also extended invitation to him to be our guest here. Oh, really? Yes. Mba, obiabe. Okay, chazie m ntị ya bịa. Otego nyobali asị anya bịa no line because I follow what he does. Onye ama akwụ, that guy is very smart. I like what he does. Ozugbonu. All the very very intelligent. Yes. So ko alifu video aketa o sị na ya mbaba kpọta mmadụ. So and then he has massive followings. We're going to have evidence ihe ko mba na onye eche na oyi anụ nwa. Onwe video post. Agba m ya na nna efoli ya. Okay. Onwe video post gbasalụ ọ na-ekwu ihe gbasalụ before you lote what do you have against him? Onye ọwụ m ji enwe anything. Sorry. Ka ihe inwe against what he represents. Mba na ọ na-preach kali against ndị ụka. So ihe m na-ekwu ihe echetego m ihe o kwuru na that time video. He was talking about aja. Okay. Si na gboo na enwe ndị na-aza ndị oli aja, ndị isi aja, ndị ogbu aja. Ama m ifo the video. So okwucha ihe gbasara ndị aja si na enwere ndị kwesịrị na-eri aja. Na ifuru aja ahụ ọ bụrụ na your inclinations ma your nature anọ n'ili aja. Na ili aja ya egbu gị. Mana ndị ahụ ọwụ na ọha nwa na-eri aja ha fụgodo ebini. Ịbịa na village anyị afụ ebini eji wee asị gị na eji ebini achụrụ alụsị aja. And ebini ahụ na-akpa ike ihe dị egwu. O jide atụrụ ikpụsa n'ubi maka be anyị na-akpa atụrụ. Ọ ga-asụgbu dị atụrụ ma ọ chọọ eri enu. So anyị fụ ebini alụsị anyị na-achọ ihe dị egwu maka ha na-agba agba. Ọ sị na ibu na ọnwụ na iwu na isi na lineage ndị aja ahụ na ifu dị ebini gbuo ya alụsị ahụ ama mbịa ọgụbego. Mana onye ọzọ fụ ya gbuo ya alụsị abịa ọgụbi ya. Ifu rice ma ọ beans ma ọ fanta anụnwa kịta a na-adọwacha n'ụzọ ezi ndị mmadụ na-aṅụ. Iburu onye oli aja enwekwa ike ọ bụ na nsi na oli aja maka ihe ṅụrụ na fanta n'ụwa adịghị adị. Ụmụ fanta a na-ekposacha na biskit ihe ṅụrụ ya ma ego na-adụ n'enu ya ma ọkụkọ ndụ ha na-aja ọsụ kekọọ wele dowe na-achọ ihe nta ha n'ụwa adịghị adị. Ikekwa ọ bụ na onye oli aja ka ya ka m ji chọọ ime isi Maazi Dibia ka ọ ma na ya akọwala m ihe bịa sezielu mụ na ya okwu ebe ahụ okwu katazitin na-efoli ya ọ na-amazi atụ ka ọ machara atụ wite afa ndị Igbo suzie ivu na-abịa na Baịbụl na enwe ndị a na-akpọ ndị the Levites, the Leviticus priesthoods. So mgbe o kwuziri dị okwu mụnwa kọmentị alị ya si anyị na isi anyị na Baịbụl fiction nya bụ na Baịbụl ha abụghị ọwụghị ihe mere eme ka ọ bụ prose no ịyọtago ihe aka mma ihe kwesịrị ịkpa ya maka imeli online go ịyọtago no prose on isi wee kwu ya dị afọ na ọdụghị ire kezi iji wee jekwa na Baịbụl na-adọlọ reference na-enye anyị were akụzi ihe ị na-akụzi na ogosi ife na ị na-akọntradit onwe gị. So ọ bịazie ebe ndeli ya na kọmentị ya wee sị indeed maka afa m wụnụ Mr. Chance. So use afa m wee kwuzie indeed na chance
wisdom has taken chance on you. Mme ka ngụpụta ya onosi wee dey exactly. So mụnwa chi ọchị si ya nwanna na nna efolokwego na uche onye adị ya njọ nsị ka nchetekwala gụ na ịma na Baịbụl adịghị ile. So ejezina agwa ndị mmadụ maka okwu Baịbụl ebe ị na-alaikịrị Baịbụl chezọọ Baịbụl kpamkpam. Ọdụ na ọ bịakwa na arụ asụ na onye na-akpọkịta onye ọwụna na ọ na-ekwu against ndị ụka too much. Ọ dụzie ka oheti ndị ụka na ọ chọrọ ọkpọkịta onye ọwụna wee kụzielu ha ihe. O soro n'ụzọ ahụ ọ malụ mma. Kwete emele na-emela na iflo okpu ka onweghị ike ịna. So dechazie the team mụnwa respond ya. And the worst a lot of all this is followers. Nwanne ndị a nwere ike ịmaga ụla n'ụzọ ma ikwu against them. Because these people follow the words they speak to them without critically analyzing it. And ya nwa Maazi Dibia na-ekwukele okwu about critical analysis. So if he imbibes on critical analysis, o kwesịghị na-adụ against onye na-adụ against his opinion. Because onye eme ya, o mee more research. When you have focus where you buttress your points about things. Sorry kwa no ọnọdụ Igbo ihe but go for the asụchalukwu bekee na anyị akọwara slate anyị gakwu ya nwe school. So yotago ị na-akọwa when you buttress your points ikonye point ndị bias no point we okwu. Yes. So I wete point Maazi Dibia as a human being is perfect and classy. So what ihe na-ekwu against ya nwawo okwu okwuru n'ọnụ. Aso ihe onye kwuru n'ọnụ ka eji ekpe ikpe. So okwu okwuru n'ọnụ ka nna ekwu against ọ bụ ya nwa Maazi Dibia n'onwe. Yes. Nna ayọkwa ya biko ya bịa mgbọsị ọ kwadotele ibe ya kwuo ama m na agba ebe a na-akwụ ụgwọ wele abịa ya ọshu because of business go. Mana because of how resourceful ihe nche na oyi agwa ụwa dị ya bịa ka anyị engage ya. Ịyọtago ka ụwa wee mụta from him more. Ka anyị hapụzi ya theory ndị ọ na-ekwu n'iru akwụkwọ ka anyị baa practical. Na ihe nji wee họtakwanụ Matias okwu onye ọzọ nna-awụ nna anyị nyekwa ụdị kọmentị anyị nyelụ maka ọsọ ọ na-akpali ndị ụka too much. Mana ihe nji like tụ Matias wụ na ọ dị creative. Anụkwu na ọ lụrụ ụlọ ọgwụ n'Ọba na Ogidi Omenala Hospital ndị onye ọbụla jere ebe ahụ mụ nwa free. Yes. Ya Matias na nke a were ya practicalism. Ya ịma ihe nji wee like productivity and is practical. It's more like pragmatic. Yes. Ikwucha ya n'ọnụ ime eme. Yes. Put your money where your mouth is. Yes. Iyotago. So o mechara ya wee create nwe ya afụlụ nwe efe mmeje ebe a ka mfụ. O nwe ihe mmenye nwunye. Nwelu nyetu ya otu ka wulu 50,000 nga nke a. Because he will appreciate that. Iyotago. Because o mere something afụlụ anya. Yes. Ama mgbele ono ya wu nje ụlọ ọgwụ. Especially nwunye mmụọ nwa nje ụlọ ọgwụ. Ifu a lot of people lie n'ụlọ ọgwụ adị m ekwu ihe mmele mmadụ but nji nke adọta okwu. Nọ n'ụlọ ọgwụ mana ha ejighị gị ịkwụ ụgwọ bail. Yes. Ndị ụlọ ọgwụ ejide ha die. Yes. Ụfọdụ abazi ọrụ ịlụrụ ha ọrụ ụlọ ọgwụ. Yes. So nke m na-emenwe ụfọdụ nkleelụ ha bills. Yes. Onye ọbụla anawa ewe mkpọrọ nwunye m nawa. Because nke ikpeazụ a nwunye m mụrụ nwa o ji CS m nwa. So ọ nọrọ n'ụlọ ọgwụ 4 days. O mere m bi ụlọ ọgwụ for like 4 days. I saw a lot of things. Okay. And iwe bụrụ onye na-emenwe ụdị ihe ahụ. Ihe ha afụcha ụdị ihe a na-efu anya. Yes. I have to ask those people nga ego one ụlọ ọgwụ ngwa ndụ nke a hapụnụ ndụ nke a especially ndị be anyị nọ die maka Abuja ka m bi. Iyotago. So Matias nke ya ukwucha umekwa practical do m anya because he always made mention of that word unlike it so much. Reality hitting you. So na achọzi m ka Maazi Dibia bịa ka anyị practicalize ihe ndị ahụ ọma and produce something. Ka anyị produce something. Enough of the theory. Ịkọwa ihe esoteric ma etymology ma philosophical reasons ma ihe ọnụ anyị mechara philosophy na school. Ka anyị bido kene from ebe ọma afọ Igbo ọma buru ibu. Ịkpọrọ ihe n'Igbo ọsọgo na ọwụhụ original name ya before kpọrọgo. So this guy has wisdom and ọmụ ihe a lot of ihe ọma ka nkụ. So ka anyị bido godu from physics, chemistry, biology. Afa ndị ọcha ji wee weta ya. Ụmụ ethanol, ethene, chloroquine, ụmụ ihe ndị a niile ka anyị kwụsị ịkpọ ya afa ndị ọcha. Ka anyị tụgharịa ihe ndị a niile kpọwa ya afa Igbo. Ebe ọmụ Igbo mala ka anyị esi tụgharị ya. Anyị gụwa physics na chemistry na school ewere Igbo na-akụzi ya na school. Ịma na ya ebidogo nwee vision of inwe independent from be ndị ọcha. Alaikili m ihe Trump na-eme n'ụwa kịta. Trump ligo gbaile onye ọbụla fim. Wee gbaili ndị oke ala mala ndị na-ala ọtụ na-enweghị ike idina nwana ede without nwaanyị
wee sị na ya pụọ na World Health Organization a na-enye withdraw na ego one ọ na-enye for ụgwọ HIV drugs a na-eweta eke free ebe a therefore enwe HIV on the increase and oke ọnwụ ga-adị through HIV because mụ na go mana obodo a mụ na go si gọọmenti adịghị ready iji ego ha sponsor ya kama nke iji eji a na-eri so mgbe ebidoro increase ego na-ele ego ọgwụ ịfụ na ndị na-enwe HIV anụnwa ama nkwụnwụ ụgwọ HIV ụgwọ ọgwụ ya dị afọ oke ọnwụ adị oke ntụsa dị ọya adị then president South Africa wee mekwa ihe likely wee respond to Trump si ihe ndị ọ na-akọtụrụ Africa for that ka akọtụrụ ka Africa ka America hala ịbịazi be ha na-ewe their mineral resources ka akọtụọ the bilateral trade na-enwe between them ya America na ọlụ n'onwe unu anyị nwa South Africa na ọlụ n'onwe anyị thereby ọnwụ na ha ndị South Africa ya ewepụtanwu teknọlọji na-atụghalinwu that mineral a na-elesi ndị America di ayo asa oke jezuo ụmụnna nna di ya na ilo na asị ana yes ha ebido produce wee use wee ebe ha ka ihe a na-eje leste n'afọ yes si ihe Trump na-eme malụ mma nna mineral resources unu so na ọya nwe ka ha hopulon develop olu ya onwe unu use wele ya onwe unu yes o ya enyela Africa aka ọkwa lithium anọ m into battery anọ m ele battery soro kwuo na-alụ battery atụ yes lithium battery wụ highest battery bega na ihe ị na-use ebe a na osola yes lithium battery wụ the highest battery but lithium aha na-egwute na Nigeria guess what egwute na Nigeria send ya abroad wow send ya abroad ndị abroad ụmụ anyị ya atụgharị ya wele eme battery send kwala ya as imported goods anyị na-ego ya ordinary lithium battery 5 kVA lithium battery Felicity product enwere ike a na-akpọrọ go amaghị m current price I have to check my catalog to know the current price ọ bala millions of naira ihe anyị nwere be anyị ihe dị adị be anyị so ọ ka mma na ndị este na-aka ọtụchala aka anyị niile ha ka ọtụ aka anyị ya n'ọlụ onwe anyị mgbe ahụ anyị ama nsonwuzi na ndị ọcha na-eripụ anyị ekpukọrọ ihe anyị amalazi ama na-eji ihe anyị nwe ha agbanigokwu for years kụziela anyị na enwe ihe dị n'elu a na ibi na ya yes ordinary metro Abuja metro emepele na Abuja mgbọsịa a na-akụrụ Abuja aka na-akụrụ na metro nkịtị na-agba ọdụkọ twice a day ime isie the first one second one jee London ka ifu different railway lines we have the Piccadilly we have the Elizabeth line we have the Guinea one Liverpool we have the Southwest we have the whatever all of them with different train station train lines enwe nke na-agba n'ime anị ndị be anyị alụchabeghị ụzọ enu anị ọ nke ilu ime anị ịba ime dịka ime anị ebe dịka 5-story building n'ime anị lift ebuda agụ ịbaluo ime anị ịgba train obulugo ruo na bus stop ebe ya lituo descend lift esikwe n'ime anị bupụta ego ijewe ebe ị na-eje ọnwụ na ebe ndị ọcha ka anyị nọ na ebe a na-amụ na go nọ transportation is going down n'okpuru ebe a na-amụ na go nọ n'elu anị ma unu ya adụ n'elu ya eweda one big machine echezọgo m ihe a na-akpọ ya egwu anị machine a alụọ tunnel alụọ ya design ịba n'ime anị ebe ahụ how ventilated ọdụ ya ama na ịnọ how many feet ka one story building na-adụ so ịgbakọzie feet ahụ ịgbakọ ya times 5 n'ime anị train a na-agba na ya because enweghị a lot of traffic n'elu anị enwekwa ndị na-agba n'elu anị ilute na bus stop ozugbo ilituo lift ebugotego n'elu stadium nweghị ihe dịka na ịnọkọta na lift ọkụnyụọ kwa mbọsị aka nlandị na Abuja airport na nke ikpeazụ a nnatara conveyor na-ebutesi akpa mmadụ ma ịlandị ya na airport anọkọta ewu ọkụ conveyor nyụọ ọkụ we waited for 30 minutes before agbaikwa conveyor na Abuja airport Nnamdi Azikiwe airport Abuja kedu ụdị ebe anyị esikwu so ka anyị kọtụ aka ndị este na anụ ka anyị bidogodi so ya ka m na-akpọ ihe the likes of Maazi Dibia ha bịanụ ka anyị tụkọ n'isi ọnụ ka enwe ihe anyị eproduce nwụrụ onwe anyị akwụsị ine ndị ọcha anya ihe nji bịa gba m nke ikpeazụ ama m na inyego invitations ya bịa I would even like abụkwu na gịnị ya ga-abịakwu because I know he likes debate. I'm Nigeria from now to Easter. I know he likes debate. And some people are also of the opinion that people talk too much without putting work. And the lecturer say I watch something against. So some people they na akuzi he. One thing.
So I think it's something. Obono ego bụ problem. I will sponsor him to come here first. Ịma na ibido ihe. Ọkwa ife one edo na inwe ogono sponsor na. Mgbe ị na-create ihe your creative mind na-aga, you are doing it alone. Yes. All the philosophers he produce here in use, they did all that alone. But when he started working, Elon Musk now, do you know how many people would the co-sponsor of what he does? Yes. A lot of people are sponsored. When you go to read about him, they will tell you he is the highest shareholder of Tesla. You got to go. Yes. Manananya ya ina fi no ya nwe solely. But he was open for a lot of people to invest in him. Come in. Yes. Can happen go dumbe ga take a big brother Africa for Niger whatever. Yes. As an example, I like him ihe na-eme ebe ahụ. But ihe nne am a businessman. The business aspect of it can nne anya. They started that thing. I'm on the first generation of that thing where ikonye he $1. They might end up losing. But the second generation, ndị mmadụ fọ na ebe anya ndị mmadụ na-aba. Yes. What do they do? Sponsors alibibienu. Now, Big Brother Naija, I can categorically tell you as a businessman. Now, Big Brother Naija, so creative mind ha ka ha na-etizi ebe ahụ ego ha anaghị abịa. Because from the food a na-eli from day 1 to 3 months ndị mmadụ na-ana ebe ahụ, onwe ndị na-eweta nni ha. Even the grand finale ego a na-enye ha na mgbe ikpeazụ, mmadụ na sponsor ego ahụ. Ha create onwe ha wụrụ brand. People now started coming investing. So this man now with creative mind, Maazi Dibia, ya bịa. According to him, he has worked a lot of places abroad and I'm a traveler. In Europe, apart from the UK, the 4 countries make up the United Kingdom. Then by Europe, more than 20 Shanghai countries. Do you understand? So we go external side major outside America because they check not a kind of flight na agumike. So Australia I tell aka jebem side ya. Mana mma nka ya eji ya. Iyotago. Ya be kene ihe nda ni no muta. Ka ikpukọ isi ọnụ, nwe ego anyị kpatalụ ka iti ihe n'ihe. Yes. Enwe a lot of people ji money na-acha ebe ha ya etinye ego ha na sponsorship. Yes. Yes. I look to ofu ihe na ọgawa afia. You see people putting money. Yes. Literally, obluzie na brain work anyị na-etizi. Ihe gbasara ego amanwuzi nsogbu anyị. Yes. Enwe one of my friend nwe Enugu State. Mgbe anyị nọ school obele nwa ka ọ maka elder sisters ya ka anyị na ha wọị. O bidoro dị ya nwa ba ya na-eme B-Lord. Ụmụ ihe online something na this boy bido jegbu ije mama ya papa ya amugokwe since mama ya sponsor kata ya wee kwunye n'ihe a na-eme send ya to ije mụọ this programming something na South Africa mụọ the thing nata today odi ego na boy ibu wee create ihe a na-akpọ this online payment whatever a na-akpọ our pass mmecha video anụ mma agwa ya na nkwulu okwu maka ya ma na ya mbaba content only dize ka promote mo kuzie ha because na east ebe afụbeghị m production ya ihe Lagos ka o bezi ihe niile ị na-alụzi ọ na mgbego aka o ya adịzi ihe ebudata na ya bai na ọ ya wisi ekpele anyị na-ekpele ego kirikiri ego eziokwu na sponsor m ihe ọ na-eme mana ama na mgbe o pele maka ụmụaka ka ọ wee ebe nọ mgbe anyị nọ school na Owerri kirikiri ego a na-achọchali ya mgbe ahụ okwudo na mgbe ahụ sef enwe kirikiri ego a na-enye ụmụ bros 5 minutes more money ọ ka nna agwa go na the boys bido mana today i check our pass in internet you understand what I'm saying he's good ọ na-ejezi ma seminar abroad ebe niile but onwebe nke m Florida na east so with this time I'm still calling him out as well afia ezigbo afia wo Samuel Eze do you understand after na m mede ya because mụ na ya nọ in contact si ya na m je na ya mbaba content na m kwuru okwu maka ya ka anyị mara gịnị ka anyị esi budata ụmụ ihe aside ya ka anyị bidogodo chukwabu ya because anọ m ndị I can proudly say that na m make go like ebe 5 to 6 millionaires apart from my direct siblings from ndị oyi na ndị nọ m nso. You have influenced I mean ọwụ nkwuo asị na asị ka ọwụ ndị ahụ mụ onwe ha because ma eje kpọwa afa na secret because abịa m n'iru akwa ahụ na ọka nchu ego just like I said the first time but ọkwa na ego nwa bịa njụ na ife ọma ada asọ m nsọ mana mmadụ enwego ebe o metụtara girikiri ihe aka before batawa into social media. Yes. I want to impact in people mentally, physically, even spiritually maka ahụ m onye ụka. So that is why I'm calling Maazi Dibia out.
You know that Omenala, just like you said, Yes. anyị niile were born in Omenala. Yes. So onye Igbo ọbụla ekwesịrị dị sị na enwe ihe onwe against Omenala. Yes. Because Igbo bụ dị Omenala, afọ Igbo anyị bụ Omenala. Mana ihe bụ nọ nnada aghọtacha bụ ndị na-eme dị Omenala ọfụma is ka ha si ebu ya. There's no productivity or talking okwu. Now me enjoy like somebody like my friend Nzetobe Osigwe. Ezikolo more. And when you na page one day that I saw, I say, why you are feeding your chi? Feed your brain. But I'm gonna read because more bona dotu onyo wa, botu ochi wa, dimmili dinkenwa. What na contaminate la immili? What is apart from that? What can we do to help to improve our daily lives? We can be in the world map. Ndi Ocha na export our doctors. Ndi Ocha has never exported a pastor or even a dibia. Onwe ihe ji ha eme. Oyi nwoke Emeli Okoye, a doctor. Emeli Okoye na Ekwulobia. Onye okpo Ekwulobia, o nwanne nwoke. I gụkọla akwụkwọ, the boy is a doctor. He's a unique product. Ime ebe a nọ mee interview. Olu. No, Saudi Arabia came to Abuja, paid for a hall. Called all the resourceful people in the health science department. So I be an interview ka akpọrọ unu je Saudi Arabia. Today on Saudi Arabia. Na Abuja ka emere interview. Afọ na nwa nwere ya enwe n'isi because no bia niile onwebeghị B. Waya ka ya parara A. Onwenubeghị B. A ya wu na ojenene grade ọ nọ na A. Anyị nwa na-ekpe ekpele ịma na akwa 80 wu A. 70. Akwa 70. Anyị na-ekpe ekpele 69 because umeela anyị 70. Yes. Ya nwa nwee A70 ọ na-aba mba. Na A ye kwesịrị ịwụ 90. O di akwụkwọ onye ama ọ nọ Saudi Arabia since 2020 na-alụ doctor na Saudi Arabia. Ka anyị chukwu anụ nke be anyị. Anyị ma na ndị eke ya about us. Even the government anyị edene ha anya. Ọ na nne government anya taa. Agwa mgbe na-eme NYC emekata m ndị school nye m NYC recommendation certificate. Wee were ya jecha ọlụ na Air Force. Agwụọ m na kparala dum. Kezi isi recommendation letter unu nye m. Recommendation letter wụ na Nigeria mana nọ that I serve the community nọ na ya. Lụọlụ ha special team because o nwere ihe nlụcha alụ ha ebe a ma ụdị ya a na-akpụcha akpụ penticha ebe anyị na-eme CDS ma school onye ọwụ na mam. They came and saw it merited. They gave me the certificate. Ọ nọ na my house now. Now, eji m enweta ọlụ government. If I was hoping for government, akabe m iche echiche ịnụ nwaanyị na ọrụ ịkpata ego chọwa onye ọzọ ị na-enye nne. Yes. So let this creative mind comes together. Let us come together. Anyị bịaluo nso ka anyị bido kwụkọwa ihe ọnụ. Ka anyị hapụzidi ya okwu akarịana. Okwu omume ihe akarịana. Gọvanọ anyị wee sị nke onye na-eme ya bịa ka kwupụta nke ị na-eme asa onye dibịa iwu. Onye ọwụ na antagonize ya. Ọ bụrụ na ihe a na-eme ziri ezi na ọkwụ ọtọ, why na ha bịanwu boldly? Ụwa na-afụzi gọọmenti kịta na gọvanọ Soludo su ndị omenala kwụsị ime omenala okwuro ya. Ma ndị dibịa kwụsị ọlụ dibịa ha okwuru ya. Ọ gwa ha come and register with us. Nke ahụ ị na-eme bakwa olu ka anyị ma etinye n'ihe a na-eme. Onye ọwụ na-adụ azụ. Kedu ihe ị na-adụla azụ for? Clear conscience on accusation ọ na-efie. Akpụ onye nke akpụ onye nke akpụ onye nke unu efiluo na ọ mmegide. Ọ bụrụ mmegide and still open na ọ na-ejidebeghị ga-emebeghị arrest. Jidikwa aka gị jewe ọka kịta ma wee ebe ọ na-asị unu bịa. Jee register ịkọwa nke ị na-eme. Before abịa kpụọ gị akpụọ. Yes. I don't think na enwe big deal nọ na ya. Good news. From anywhere you are in the world, you can now be our guest on BAM. As long as you have an internet connection and a mobile device, you can now be interviewed from our studio anywhere in the world. Contact the numbers on your screen to book a session with us. People now say why when ada asekwa ndị ụka ha bịa kọwaa ihe Holy Communion na ahụ, kọwaa ihe Blessed Sacrament na arụ, kọwaa ihe Bible a na-arụ, gosie ka afọ si hapụgodi ihe ede na Bible, ha bịa kọwakwuo ihe ha bịa gosi miracle ha na-eme ka verify ya. What do you have to say about that? That is about faith. Ọgwụ a na-agwọkwudu sef ọhụụ faith ka ọ. Ifube onye agwọchala ọgwụ ọdụghị ile na ndị ya.
Holy Communion a na-enye n'ụlọ ụka na ihe andụgwa as our body all kind of celebration. This is what we are said in our faith when we are reading the Eucharistic process of celebration of the Holy Communion. They always say it that do this in remembrance of me. No, the Kone say we Independent Day in Nigeria. Mbosi aha so 1st October we independent in Nigeria. We do that in remembrance of mgbe anyị nwere gịnị anyị nwere independent. When you go to that critical reading of that Eucharistic process of that celebration of Holy Communion, they will tell you, this body, is it not the body of Christ? This blood is just a representation. I am nnọkọta wele ọbara ṅụwa ọbara. I am nnọkọta wele arụ mmadụ bekata arụ mmadụ ṅụwa. All bread a na-ego na supermarket. Ana m anọkọta sef kpọrọ my family ezukọ nso abịa anọ ka anyị rie oriri. Ọsọ m ji awa m ji wete mmana. Kpee ekpere na celebrate so na Holy Communion onye ọbụla bịa zuru ji lie. I do it in remembrance of Guinea, God. That is what they told us. And that is what it is. Because it's my faith, I believe in it. Then Abiana healings. God is still in the business of doing miracle. Mi ikwelo. Ijekwa oba mbe dibia anu nwa gwocha ọgwụ ma omechi ihe a niile. Gịnị mere eji asụ ha na ịchọ ịgba afago je ebe na atọ? Ekwubugo m ihe na the first place nna aga. Ọ na the first person ada assured na ọ mụ ihe ọ na-eme kedu ihe ị na-eje na the second place eme. So ọ ihe amụnyere anyị na ya. Anyị fụ onwe anyị na ya na-eme ya. And the faith anyị tinyere na emele ọ na-abala anyị uru. We have seen people that went to eat the Holy Communion and they ended up having faith in the Holy Communion ha li na ọya na-aya ha n'ime ahụ ya na and the ọya nalụ. Ụtọfụ ndị ọdịnala gwakwa n'oge na their own bụkwa faith and their own bụkwa celebration in remembrance of their ancestors. It is plausible. It's a plausible argument. Okay. Iyotago oyi o kwenyere na ọya ihe na-emele ya. And also no si eme. Ngwa ọya ka esi wee so bịa nụ gwa anyị ihe ahụ ọ na-alụ. Kedu ihe na-adụ azụ? Gwa anyị content. Bread isa a na-anata n'ụlọ ụka. Ịma na bread, ịma na yeast or bread. Wine a na-aṅụ ịma na ihe eje supermarket gote wine. Okay. Mana arọbụ na ka ihe a na-akpa ya oke ite ahụ ma ihe ọbụla ahụ ha na-agwọ. Come and tell us the content of it. Whether ma egote nwunye n'afịa. Ma ya egote nwunye n'afịa. Anụ adị n'ime okoko ite a. Ka n'ihe ọwụ. Ọ maka Nigeria enweghị regulation about animal. Enwe video m egosi gị ibi ebe na center ebe mgbe nje Barcelona. Na center ebe ọdụkalikwuru na most places na be ndị ọcha. Alụ datin a na-apịa is called city center. Ụmụ ihe nnụnụ ọbụla ụdị kwuru dị eju ebe ahụ ma pigeon. Ini dị nyekwa ogu the video. Pigeon ka na-afụkarị. Pigeon ije ebe ahụ iwele ma bread ha ala ha na ha ejugu n'ahụ. Amụrọ gị ọfụma ikugbu ofu. Ifu squirrel ọsa. A na-amagụ n'aka idowe aka ụnọ rigologo mgbe nje Buckingham Palace na London. Ọsa inye ya nni ọmagologo enu aka na-ata ya because enwere regulation bushmeat baa ya ebe a. Because enwere regulation gosi na ndị ha nọkata jide anụ nkịtị gbuo. Ọ na iwu ahụ dị ebe ahụ ma anụ ahụ n'ebe ọsọ ya wụrụ anụ okoyibo ma anụ ọkụkọ. Kedu ihe ahụ nọ dị? Come and tell us the content of it. Ọkwa ya na-eso okwu. When you go to the history of the Bible, a sị na ọnwụ Christ kewalụ akwa mgbochi. Gịnị bụ akwa mgbochi? During the days of Zacharias in the Bible and those priests, a na-enwe segments of the temple. Demarcations. So na, the big priest na-eje ebe edowere ihe a na-akpọ igbe. Eyotago, that's the Ark of Covenant. And before bụ ebe ahụ kee ya akwa n'ukwu. Maka akwa gbochiri ya. And ndị nọ na congregation ama na-afụnwu ya. The Holy of the Holies ka a na-abịa. So ọ bawa dị ije me celebration ọ ya eme. Echee ya time o kwesigoro iji pụta ọ pụtara. Ewele akwa ahụ ma ọ wụ ụdọ ahụ eke ya n'ukwu dọpụta ozu ya. Ama na ọ dịghị holy enough to go in there. Ọnwụgo. So when Christ came and changed the dispensation of the Old Testament to the New Testament, akwa mgbochi ahụ wee kewa the pulpit ma altar helezi ohe. Ịbịazie n'ụlọ ụka ihe na-afụnwụzi ebe altar kwụsị. Ịghọtago? Yes. Now, altar ahụ gosizi ka enwe transparency n'ihe niile a na-eme. Yes.
a na-celebrate that Holy Communion na ọ na-akpa afa na ke ihe a na-akpọ ndị Katọlik na-eji sacrament ihe afụ ya anya nụ and sacrament doga anya na ọ meta ka ejiri ya ma ọ gold ma ọ something anyị ma ya ị na-emetụ nwunye aka you can enwe names for all those things. You can go to the supermarket and buy it. Now ihe a unu na-akwụgọchu, tell us the names, tell us what they are, what they represent. Very simple. Why are they not bold enough to come and tell us what it means? Ihe a na-asụ asụ na-eme ite. Ihe a na-asụ asụ na ihe na-eme o ji asụ. Why na ha bịa nwere ihe niile dị enwe supernatural and the supernatural controls the physical. Iyotago, come and tell us the little you know about it. Some is inherited because some of them papa ha Dibia has seen aka inherit ya. But before inherit the thing akọwalụ gị ihe ọwụ. Come and tell us what it is. Is that simple? So ka ihe ji fight is the governor anyị. Ka ihe ji fight ya. And now ihe governor mere practically gosi na the physical may control over whatever you can say because ọ bịala akpụlụgụ physically he disappear nwụrụ akpụlụgụ evulugo bịa mana onwe ndị a na-enye assurance na a na-enye ọgwụ disappearing. Yes. Kedu ihe iji ha wee disappears ma ofe ha ajụ ebe ihe na-emedo ile so aka kpara akpụ ụjọ atụ oyi ofe and aka kpara ya wee zekwa udene ọkọ mmụọ chiri ya ọzọ mere eji asụ na alụsị kpakarịa ike atụọrụ ya aka osisi eji wee pịa gosi na ọ mmadụ na-achị n'ihe. So ọgwụ na ka nsi mmalụ nke ahụ be ndị be anyị ka nọ na gbam anyị na chansị beve nọ na gbam ụfọdụ n'ime unu nwee ike unu afụ na anyị na-akpọ ndị dibịa na-akpọ ndị omenala na-akpọkwa ndị dị n'ụka dịkwa na omenala maka na some of you nwee ike chee na agbam bụ ebe bụ na bịa asị ka etinye gị na nsogbu mba gbambụ ife afọ ị na-eme bịa kwuo ya gbam and anyị nwee ike anyị mechaa vidio ịma afụ ya ozugbo ha emechaa vidio maka na enwegasị vidio so dị chanụ a na-eme edit a na-arụ ya arụ anyị na-esi vidio anyị esi na ma efu ya ọ dị iche so kọyala ịbụ efu ka anyị tinye vidio online esi na anyị mụma wee tinye ka anyị wee tinye nwa na nsogbu mba ọ dịrị otu a ọ gbam ife ọbụla ikwu gbam ikwesị idefendekwu ya gbam chance ikwu maka B-Lord mgbe ị na-ekwu okwu. B-Lord bụkwa a very good example of somebody that is actually putting his money where his mouth is. He's creative. Yes. Enwe critics. Yes. I see a lot of people criticize but all ihe ọwụ once you're a public figure ihe enwe critics. Yes. Ihe ọnọ skwa ya meela ụwa niile ọkwa na-eblame ya na o ji ego na wee jelu unu ụka. Yes. Na ọ na o ji ego empower how many boys how many workers onye ahụ na-enye ego akwụ ụgwọ ọnwa onwebe onye call ya out na o jiri ya ụgwọ. Yes. He's creative. He's putting his mouth just like you say where his money is. Yes. And ihe a na-ekwu maka na akpọ ndị ụka because ndị mmadụ asị nkịta na ọsọ ndị dibịa ka a na-akpa da akpọ ndị ụka. Onwe ndị ụka anyị jigoro aka anyị chụ in our community. This onye ụka ma obodo o si bịa just like governors wee kwu na most of them were other states ka ha si abịa. Why na imerụ ya na your state? Okay, ha wee bịa so the man wee na-eme ihe ọ na-eme n'ebe a na-akpọ mgbu okpo onye ọ na-wee kwuru ọbịa ama ebe na-ekwu wee bido ihe ụka ya amarọ nwaanyị ọ họlịlị si aka ma o yeju na ọgwụ ya bịa ka eme nkewa ka aka na-akọ di nwaanyị do against ije ebe ahụ so ka ejewe ụlọ ọgwụ ka akọ si kọ the woman nọrọ di enwụọ iwe wee the man ahụ adịghị the woman the man dọkọrọ ya ọ nọzie n'ụlọ ụka ya instead of ijewe ụlọ ọgwụ ọsọ ya nọdụdụ n'ụlọ ụka ya. And remember, because the Bible, people are reading the Bible and misinterpreting it. Yes. And wherever in the Bible, I can't remember where it is, that there is no connection between a healthy person and the physician. No onye na-aya ọya na-eje ụlọ ọgwụ. Ị na-aya ọya jee ụlọ ọgwụ. Iyotago. What we are enjoying is the unmerited favor of God. Now, the woman wee nwụọ die. Gịnị ka eme? Ekwuru ọbịa wabuo. wee were iwe so na nke the woman was an eye opener to other ones na-emebu maka ihe me akpọsiwazi afọ other things eje na di unu ụka akụrika ọ di unu ụka ruo taa na di unu ụka because the man dụka ogolo na ebe ahụ ego ruo taa na onwe ha anything a na-eme na di unu achụrụ the man na-ekwuru ọbịa so onye si na ada achụ ndị ụka afọ ndị ụka ndị alụ a na-achụ ha mana ọ na nke omenala nke ikpeazụ abịa karịa onye ọ na omenala ajọ ihe juo ebe niile kelekele ụmụazị enwezi nke na-aba uru ejezi asụ na eje ebe nke nwa gwa oke ite chọwa oke ite ị na-agwọ ka o jewele gị ozi gịnị ka i were ya mewe gịnị ka ọlụ aka ị nwelu
ya wee oke ite because onwe nke m fụrụ akwa ọkụkọ melụ so na onye a na-enwere ọrụ aka ya abịakwana ya nso. Kedu ihe nwere n'aka iji wee chezie so na ọ ka alụzielu gị ọrụ ka ihe a wee bịa na-alụlụ gị ọrụ normal? Kedu ihe ahụ ị nwere? Your handwork. Ka handwork ahụ ị nwere. Nna egwu dị o. So that is why the government said, bịa onwe onye ụka ịma na nke ọ na-eme adụghị mma tụọ ha aka. Ọkwa abịago dis ebe damina saa ya anya. Saa na onwe ha ebe ọ dị na Bible. Right from time self, o nwere ụdị mmadụ nwụ. I tend to know certain things even before mmadụ ekwuwe maka the thing. Etolu m onwe m, ego batawa m aka. Nchekie, nzụ afịa, annually, na-enweta 30-something million naira or 20-something thereabout annually like a year or 2 years. Eso m ka ya weta otu ụzọ n'ụzọ ya. Na-aba na millions, burie n'igbe. Bunye ofu nwoke n'ọlụ onwe ya. Si ya na otu ụzọ n'ụzọ iri. O kweghị m omume ya, emenwụrọ m ya. Maka na ịbụ pastor ma ọ bụ na ịbụ... Maka na ịbụ pastor maka na iwu onye, iso mgba mbọ. Nke lụọlụ unu ụka enye m unu ụka. Enwe mgbe unu ụka anyị, anata m na chọọchị, village church anyị. Mwee fụ na St. Luke Church Ekwulọbịa. Mwee fụ na ha enwere this projector. Ọ ya awụ onye ụkọchukwu na-ekwu okwu a na-egosi na TV na-egosi n'ihe anụ. Njụ ego one ka o yeri asaden, ihe adụkọ na 2019. Agwa m na ego one o yeri. Mkpọ dị ụgwọ igote the thing today na ha nwere the thing na church. Wonderful. That is what I can do practically for church. Ịnọkọta som na mbịa anye go otu ụzọ n'izu ma onyinye izu enwere m ike inye onyinye izu as I'm led, but okwero m inye go otu ụzọ n'izu iri ma nke a na-asụ first fruit of the year. Ma first fruit wụ ego ị nwetara like ọ na ị na-alụ ọrụ ụka na January. Ego niile ị nwetara na January na salary ma ego niile ị zụta na business na January were ha ncha niile. So nye ofu onye. So if you go Adam against that one in church. So ị mara kwụ onye ụka na-ada emeta. Enwego mgbe o sere okwu na diocese anyị. Maka ndị ụkọchukwu na-akpọ ntu. O nwere one reverend mmụọ ọfụma. Doctor na St. Mary's Hospital Ekwulọbịa. Kwuo na oyeze alụ ọrụ ụka ma ọ na-adọfta ha ndị ụkọchukwu ahụ na-akpọ ntu n'ụlọ ụka. Because the thing bịa gwuo mgbe ahụ gbuo nnukwu ihe dị egwu. Ask question, you will hear this thing I'm saying. Ndị na-akpọ ntu nke a na-akpọ agege. The man yipụrụ akwa ụkọchukwu ya wee luo taa na ọ da alụzi ụkọchukwu. Not trying to say because onwe ndị ụka na-ada emete a na-agba war steady. A na-agbasa ndị ụka war steady na enwe onye ụka ada emete afụgo m onye ji asala isi o were moto eje chụọ aja n'ụlọ ụka. Mgbe iche mmadụ batara isi o were lọya jekwa ebe ahụ je natakwa moto ya. A na-agba ụka mgba steady onye na-eme nke ọ na-eme na-adịrọ mma. You call that person out, ndị authority ejekwuru ya. Yes. Ka ekwusika na ijebe ndị ọcha na iji debe ndị ọcha ọ na-ewezikwu m iwe. Ma ịgba flight ticket dị na ya, ma ịchọ akwụkwọ obodo dị na ya, ma ime everything dị na ya, ịkwụọ ụgwọ ya. Ịmakwa na a na-asụ na onye a na-eri ego be ndị ọcha na hey ya na-akwụ ya 5,000 pounds every month nka. Iche ikikwele ego na ọ na-akwụ n'ugwu ụlọ. Yes. That is why you see them, they don't onwe much thing and because ha chekie ilu ụlọ be nna ha awụrụ ihe ọjọọ. After all, how many times ka ọ na-anata eyi o chezozie na enwere ezumike nka. Mgbe ihe enwe ezumike nka ịghọta na ụlọ ahụ elu na village bara gị uru. I came back, I found out that na enweghị ezigbo ụlọ be anyị lụọ 2-story building be anyị ọhịa iji tọọ ọnụ. Anyị niile nata na village ma ụmụnne nna niile ma ndị nọ na di nata be anyị ahụ ya bụ onye ọwụna. It's true na onwe ha ni nkọma ọ na-enye m eziokwu na ilu ogo ime ya. Mana nwe ono osimiri dị na-azụ afịa ahụ ọ bụrụgodo agbata atụ ka ị na-eme ka arụ ka inwe unu na village. Ka arụ ka inwe unu na village ọ dị oke mkpa hapụ ihe a na-akọ. Yes. Ịyotago then inwezie investment ihe enwezi like mụnwa emego m ihe tenancy na ụlọ m nwechagele na town. Fụ na tenancy enweghị isi. Tenancy 1 year. Anwụcha ị ego na ya anwụcha ị. Ichekwa next year. Wee jidebe go ha saalago. Mana ịlụ onye dị ka service apartment. Ịyotago. Ịdụ na ịma service apartment alụchago etigo everything n'ime i equipped gị ihe niile n'ime. Just like nke afọ ngwa agụ maka ya. Yes. Ịyotago. Ị mara na mbọsọ na m nweta onwe m n'Ọka enwego mma akpọ ya free house. Yes. So mma anọdụ ya mpụkwa rent wakwa that room with other rooms. Yes. So enwere m ụlọ mana ụlọ a na-agbaikwa m ego.
Yes. On daily basis, not on monthly or yearly basis. Yes, every day. Every day. Ọ na-akụ 12 kịta na akpọgo room onye nọ na ya, you retaining. Yes. Ide retain na ha iwu check out na onwe onye chọrọ iwere the room. Yes. O check it out, ịkpọrọ ya authority. Because ọ exceed go stay ya. Ije ebe ndị ọcha agreement monthly ka anyị na-akwụ rent. Ọnwa na-agwụ ozugbo ị na-akwụ rent 850 ka m na-akwụ ebe m bụ na London. 850 pounds every month. Gbakọ ya na ego baa. Nso na ka m mee travel m ihe anụwa na like ịnọ Airbnb. Airbnb na-help reduce total cost. Nweta nwu na ihe anọ be mmadụ. Here ọ na-abego na inwe extra room bego. Itinye off for Airbnb. Kono ụmụ gị ya anọkwa na-eme ihe onye abataba na room ya. Ọ nọchakwa check kwa out. So you see, recreational business na-enye mmadụ kirikiri ego ka nkọ. Kama ije ọsụ je lụọ ya a na-alụ n'Ọnịcha. Hai, ọ na ịmago na a na-aga na-enwe nna afụ n'Ọnịcha ahụ akwa na-agụ m. Awada ụmụ 4-story building are just wasting resources. Mana ọ ihe wuru mgbe nke ha, so you don't blame them. So ndị ọgbara ọfụ achọ ibe, but ọ na-ewute na nna afụkwa anụ m na onwe one young boys na ewu ka ọ na onye alụkwa 4-story nke ya n'Ọnịcha. And ọ chịrị ọlụkwa ya ụdị ahụ ugwu nọ n'Ọnịcha ego onekwa 255 ama na oluo 500. Ebe ọyi nwoke bi mgbe ahụ na ihe ọ na-akwụ na 250-300. Na 3 rooms and palo. Ifu palo ha ka mbala ogbo. Iyotago. So when we grow we learn a lot of things. So ka anyị wete no brain ahụ tikọ ya ọnụ ka ọ baala anyị uru. Ọ ihe nju ebe a nkịta. Daalụ. Enwe this pandemic of getting rich quick. Meze na ifo honorable atọrọ ụbọchị abịa afụ ozuye. RIP to him. Ewepụcha 100 million naira from account ya ma gbukwa the person. Ka ihe na-aka ọsọ dị this get rich quick syndrome now dị now. Ụfọdụ na-asị nọ ka some people si egosi ego na social media. Onye ọbụla chọọ level up, onye ọbụla chọọ nobody wants to follow the process. Ka ihe feel na-aka ọsọ ya, and how do you think we can curb it? Akwa ya ka the curbing of it now ka Soludo bidoro. Right? Then you are right, because he have publicly. Mgbe nje Ghana izizi na 2017. Ka nnọfụ ebe a na-eme public advertising of ịgwọ ọgwụ ego. Alabama. Na TV1 Ghana station. Nwelu phone mu made the video. Send yalo oyin nwoke na Nigeria. Si na ekwe ka ndị asị advertise ịbịa agwọ ọgwụ ego. Na go bịa na ọwụ mmadụ ka a na-egbu na anụ ka a na-egbu, mana dibịa ma ihe ya asị gị na aja ọwụna lili ebiniliri isi mmadụ, aja ọbụna lili efirili isi mmadụ. So bata ya asị gị na efi ka a na-egbu na ihe anụnwa. Time ga cheke from 2017 wee luo dispensation anyị nọ now. Ndị be anyị bidokwa mewe the advert. Mụ na gụ mana ndị a na-eme ihe dibịa na-ekwu publicly go bịa ka agwọnye gị ọgwụ ka ịba ihe a na-alụ. N'ọgwụ ka a na-agwọ. Ntị m aka ha nke go abịa m ndụ na-egekwa anyị ntị m na anya m aka ha nke ụnụ. Mmadụ public asị gị bịa na onye email ka wetara ihe iji chụọ aja, na onye email metara go bịa ka emeele gị nke nwa. Ka ị gwalụ mmadụ ụdị ihe ahụ as a young boy, ego anọghọ na family ha, not that I'm supporting the boys. Kedu ihe iche na onye eme onye achọ ka o jee enu ka onye amelu ya datin ka o wee bute dị ike. They advertise this on social, like I said. Ihe bupụtacha ndị a niile ọ na ọlụ dibịa nọ bụ since. Ọlụ dibịa nọ bụ since. Mana ha nọ ndị low nwebụ onye na-emevu ihe iru akwụkwọ. Then ha bidozie emezi advertisement n'iru akwụkwọ. Go bịa ka agwọnye gị ọgwụ, ka ị gbụrụ gị ọgwụ, ka ị gbụrụ odogwu, ka ime nka. Those little boys, the boys of 21, 22 years. That honorable na kwuru okwu ya. Ọkwa afụchala m afa ha. 19 nọ na ya, 22 nọ na ya, 20 nọ na ya. Highest age nọ dị 30 years. Yes. Mana enwe video egosiri n'iru akwụkwọ ebe ya nwa akwa na anị. Those boys ejidelu na aha ya ego. I saw the video. I want to make healthy living a culture in our society. Teta n'ụtụtụ mee exercise gị sweat. That sweat is very important. Ịba na garden gị bele akwụkwọ nri sie nri. Very natural food. Or ife your body need. Just nri ọbụla dị etu Chukwu si kee.
Though now that particular video that the boys say name that thing debunk go that oboro hawa na ihe abede akwa ka ha biara just him and the bloggers Okay. ha na just ya talk anything. Okay. Any blogger can pick any video just to get views. Yes. So And those that's all boys, one of the bloggers, huh? yeah, those boys are bro how be ejide. Because the person put I say nene and Zoku, the person is not officer and the all just blogger just tinye. Na egutoba mo. Mbaboria. Nche no boys na eguto maka chuka na wagi ya. All the bloggers. If you go di ya, afu kelekele ega ha na ha. Emi ya ni no go one of the boys. Onye odi naturally. Onye obuna like he will celebrity, but in the long run onye ona cho he will celebrity. Yes. Onye ona cho ka amalu ya amalu ka afia na iru aka oputa amalu na onye aka amalu ya onne cho mmado. Yes. So ka na ha odi ego ahụ fu kelekele ụmụazị achọkwa ị na-ahakwa odi ego ahụ. Yes. Ihe ka ọsụrụ ya. Mmadụ nọdụ esota pile ego. Ego. Ọwali ase foto. In a exchange. In a exchange. Kedu ihe odi ndị ọcha ya sị gị why do you carry so much cash? Yes. Ị na-agba international mali ihe na-ekwu. Yes. If you want to carry above $10,000 ka a na-ekwu. Come and write a note. Write a form, fill a form and tell us why and the source of the income. Yes. Before you can carry it and fly. Ọ bụrụ ejidego onwe one boy egosiri nwa Ghana dị $100,000 ka ọ chọrọ iji si America na be ha na Ghana. Ị ma ihe dị otu a mere? Kecha dị ego na ngwugwu gbaa ya n'ukwu ya were belt mgbachie. Forget ize na ị na-aga na enwe scanning machine ya scan go ka ọ malụ na onwe ihe dogo na ha fụdị ego na ha ya kpọrọ ya ga one side. Now explain to us the duration of your stay in America, the job you do that have given you $100,000. Let's go and verify it too. Let's go and verify. If you can do it, come and claim the money. So uche ebu na belta obi agba ya na. Analia the ego, you cannot travel with that money. You lose go that money. Ike kwa una ọgba dị mbọ genuinely. Mana genuinely ọ na ya bịa back ya up. Like yes. I said before, onweghị ego ọ na ịkpata na owe enweghị onye ịtawuhu. Enwe either in business igo afia 1 naira so mmadụ na 10 naira ka igo ya. Yes. Ọrọ ntagbu ka ọ. Yes. Iligo onye ahụ. And they all business ka email. You've added your own gain. And then one standard of gain. Mmadụ we can go the same product ahụ. It's 5,000. Now we take 10,000. Nke ahụ kpọbala m kịta na ụmụ ihe designer asaa anụnwa kịta. Boutique. Ịghọtago. Packaging. Enwekwara iwu ji mmadụ like ona ndị kịta ọdụkwu ka ya mere nji wee yiri akwa. Okay. Ihe dị ya Balenciaga. Yes. Ezunmo. Mana ịma na ihe ahụ product Balenciaga, ihe ahụ ihe akụrụ alụrụ na aba. Yes. In fact, ihe a just rhyme with sensitization njikwa wee bịa nketa. Okay. Eyikwe na odi ihe a aga na airport be ndị ọcha. Afụ na iyi Balenciaga scanụọ, afụghị ihe gosi na authentic Balenciaga product. Eya akpụlụkwago. Na nke ikpeazụ a. Ma ọ akpa na nke ikpeazụ a, jee n'internet ihe afụ ya. So tell it to the people that travel. I am a traveler. I see a lot of things every day and I try to sensitize people on that. Ferragamo, Gucci o, nke ọ bụla ị na-eyi, ya bụrụ authentic one from the company. Ma ọ bụ ya, iwu ka ọ bụ na akpa gị ya agafe scanning. Iwu ka ọ bụ na arụ gị ya agafe scanning, of course. Ọ bụrụ na local airport a ya nwe ịgafe ya scan. Afọ akwa ahụ iyi, ma ọ bụ ihe ahụ iyi. Ma ọ bụ akpa ahụ ibu. Gucci bag. Ọ bụrụ authentic one from the company lụrụ ya. Nwanne, you are in for it. Or plagiarism. Because it is somebody's intellectual property. Exactly. Like mmadụ create nwe studio enwe a lot of podcast. Yes. Mmadụ eje bido ofu dekwa ya gbama ide ịma ha na ihe agba ya akwụkwọ. Yes. Ihe agba ya akwụkwọ. Yeah. So that is sort an eye opener again. Ọ ka mma na ejekwala aba esuolu gị akwa ọdụ plenu sede na brand ndị ọcha kama esude brand ndị be anyị maka ama ndị be anyị eji obodo ije ahụ. Ọfịa na-egbu akụ brand de nke ọwụna afọ ọwụna gbasara gị ide na ya mana ya akwụkwa n'afọ foreign product anụwa ha ya ejidekwe the person and ọba in for it. Biko ka ịgwakwa ha ka ha malụ. It's a very good one. Yes. It's a very good one.
enweghị ikwu maka ndị ọcha ụfọdụ kịta na they are saying na ndị ọcha rie anyị nke nwa, and you are or something that you are actually opposing. Ke ulu ifili na ndị ọcha bara anyị that ndị mmadụ na-echezọ maọbụ na ha adịghị echetezi ndị ọcha na ndị ọcha kịta akpụ n'ọnụ kịta na aka ikpeazụ a ke ulu because that's na before ha abịa na ndị Igbo amachago ihe just like iyi ikwu na Mazi Dibia kwu maka FaceTiming. Ke ulu ifili na ndị ọcha bara kịta ndị be anyị na-echezọ until Maazi Dibia wete the likes of Maazi Dibia abịa with ndị ọzọ ewepụta nke ha ma ebidolu ihe be anyị ndị ọcha ka ya abakatala anyị ulu o wee mebie ọkwa unu si n'ụzọ ndị nna anyị nke nwa ka mma mgbe ndị ọcha alụgo plenu na-efe n'enu na 1913 ha 1900 ha before wee gakata like 200 years ago ndị ọcha alụgo ụgbọ enu na-efe n'enu mgbe aha nwere ndị nna aha lụrụ ya kwa ya andị mgbe aha enwekwuru ndị nna aha kedu ihe ndị nna aha be anyị lụrụ first na ndị nna anyị na-efe n'enu self before ndị ọcha wee lụọ plane. Kedu ebe plane ha ahụ dị anyị ejibeghị innovation to recreate plane nke ndị be anyị African science. Kedu ebe ọ nọkwanụ ka evidence ebe ọ nọ kedu ebe like ije ebe ndị ọcha adị m like ije museum ha because ịmago na ọ na-eme m na-echeta a lot of things ihe be anyị ha weelu but o nwere museum m ga na Dresden na Germany ije na museum ahụ ihe niile ị na-afụ na that museum from their local place in Dresden, not in Berlin, not in Frankfurt, not in Munich, not in Hamburg, ihe alụ na Dresden. Therefore na Aba unu ihe enwe na museum Aba bụ ihe product unu lụ na Aba ọ bụ ihe alụ n'Ọka. You pride with what you have in your place. Dresden na-agwago ya ha ka ihe dịka Ọka anụnwa egosi anyị ụgbọ mmiri ha lụrụ ha ji wee jee agha egosi ụgbọelu ha lụrụ generation of ụgbọelu innovation of it during World War nya mgbe esi rụọ nke they evolved to nke they evolved to until the modern plane anyị ma there is bicycle, there is different set of cars to the innovation of the current cars na enwe made in Dresden, not Germany. Mana ịma na trademark ha na-eme produce mgbe ụfọdụ ha na-edekwe ede Dresden Germany mgbe ụfọdụ ha edekwe Germany in general in their local place. Now kedu ndị ọcha ahụ mgbe ahụ ndị ochie dependence anyị card on them for long because akwa ịmụ ikwu ekiri bụ nnukwu sayensị and I'm trying to see onye ya akụziri m sayensị nọ behind ikwu ekiri ma ihe ikwu ekiri ekiri ọ ya wụ dibịa nọkọta ifu ọkụ ọ gaa n'abalị fiam asụ dibịa agafe ịnụbeghị ihe ahụ na village ọkụ n'abalị ihe dịka ọkụ aga ka rocket piam n'enu jụọ esen jụọ ndụ elder mmadụ na-akọwa ka esi akwụ ekiri ahụ in those days dibịa bịa be gị ịsọọlụ ya ọjị nya oje ebe mmadụ onye anyekọcha ihe niile o nyere ọ bụ na ihe o eji n'ana chijie that day ọsụ ha sụsụele ya ọkụ according to onensi na amarọ m eziokwu akwụkwọ na Maazi Dibia ma anya ọbịa kụzielu m asụnye dị ọkụ dị ụzụ ọkụ a na-enwu ọ bụ na akpụnyere ya ewu o were ewu ahụ tụwi n'ime ọkụ ahụ ihe niile o eji na ọtụwicha ya n'ime dị ọkụ ọkpata mkpọrọgwụ onwegasị incantation o eme na dị ọkụ ya nwa na onwe ya wukpuo na dị ọkụ ọwukpu ha na dị ọkụ ihe anụ zoom dị ọkụ eme ihe dịka nwụọ n'ike na ọya bụ ịwụọ mmiri n'ọkụ dị aṅụrụ pụzi osoro ozi anwụrụ ahụ na rie nweta onwe ya ebe ha si gwa m sayensị nọ na datin and ọma ha kwuo ekiri ahụ na ruo ma ha vulu data anụmanụ life natalụ obi ya Kemas produce onye anụ ha tizie n'ọlụ gịnị ji anyị so mgbe ndị nna anyị ha dubizi alụ ihe ahụ kedu ihe eji mara ndị nna anyị ndị ike mgbe ahụ na ijere arọ ndị zọgụta ebili na imere ihe anụnwa o nwere mmọnwụ na nke a na-akpọ onye ego o jewe mmemme kịta na o nwere onye na-akụrụ ya egwu o jide the person na-akụrụ ya egwu ma ihe o ya eme o were mma gbukasị ya the person na-arụ gbuo ya pieces ya ebefu ya isi befu ya aka n'iru na anya ndị mmadụ
o were akpa kpokọ dị ozu onye ahụ ka ọ bụzinụ tinye n'ime akpa wite ogene ahụ dị person na-akụrụ ya gatụfuo ya n'ilo batakwa n'etiti mbala ebe ọ bịara like ebe ọ na-ejekarị ụmụ ụnụ ọnwụ agasị ọ na-agbakwa egwu a na-anụ sandụ ogene ahụ onye ahụ na-akụrụ ya ogene that same person o gburu esikwa n'ilo batakwa n'ime compound a na-afụ ya life and direct person onye o kurikọrọ ozugbo ọrụ sayensị ka ọ wụ n'ihu na anyụ na o gburu mmadụ ọbara gbaa mana onye ahụ abatakwa die kedu anwansi ahụ ha bupụta ka anyị were eme ihe bara uru so ke question ebe anyị na-eji nke anyị eme ihe bara uru na ọsọsọ igo ihe eke ike onye nwa mee ihe zọọ nkwụ onye nwa mee nke were ụkwụ bunye so ya ka anyị ma ndị ọcha lụtara anyị na gboo ma nnukwu anyị na-agwa anyị na ha na-eji ụkwụ si afịa be anyị jee afịa Ọnịcha si afịa be anyị jee afọ Ufuma na wonder ka ịkụ ntị eji ya ede anata dị Sunday ọsọ na ha na-eji ya were ụzọ ụtụtụ pụọ anatakwa n'abalị ndị ọcha wee bịa lụtara anyị moto baala anyị uru now from my village I can go to Onitsha 3 times 4 times a day and come back because of moto. Yes. Is it not dependent on the ndị ọcha ihe asịkwa na ịnọsị n'ala ụkwa assembly ka ọ na-eme moto ịnọsị na ada akpụkwa moto ka ọ kpụwago kịta ọ na-akpụ blọk injin moto ọ na-akpụ bọdi moto ọ na-akpụ shock absorber moto ọ na-akpụ steering rack moto ọ na-akpụ ụmụ joint anụnwa na ụmụ ihe niile ma waya ya niile ọ na-akpụ ya ọ be ndị ọcha ka esi ebutebe anyị anọrọba anyị kụkwụkwọ ya. Do you understand? So we are still dependent mgbe ndị nna ha dị busy eme ndị nna nke ndị ọcha dị busy na-alụ ihe niile ha na-alụ ndị nna anyị dị busy na-eme ihe na-enweghị isi ihe enweghị ihe eji eme kedu ihe nji anwansi eme. But you know that Innocent is actually doing well. Obidogo ọlụ. Let's start from him. At least Obidogo now, Obidogo na ọ na-eme assemblage. Omike from there. From there no. Enye sponsorship me ya no. Bete content ruo enwe plants. Somebody that he has created employment. Yes. And enwego something bo original. I think he's the first moto. But now bia oto is for Mercedes. Toyota they enwe innocent product. Innocent. Yes. So I think he's somebody that we should also encourage very well. That support. is the start of the innovation. Yes. Yes. What is the meaning of innovation? Enwego ihe alụlụ already do invoke. Ị bịazi innovate one need to recreate we. Yes. Ihe anyị need ka enwe plant. Yes. Because ije be ndị ọcha ya mere ebia na Adam Smith ha ji wee kuziela anyị division of labor and specialization of labor. Yes. Now moto ahụ be ndị ọcha. A whole full body moto. Enwe ndị na-alụ sọsọ windscreen. Different plant wụ sọsọ windscreen ka ha beziri na-alụ. When ndị na-alụ steering moto when ndị na-alụ seat different plants alụkọchazie ya ọnụ ekpotezie na assembly ground assembly ofu moto acha ọkụ. Yes. Nke ahụ ị na-alụ specialize on it. Yes. Nke ahụ ị na-alụ specialize on it. Na-alụ ya ewee na-ebupụtacha different ịmana kịta enwe 2030 product Toyota. When ndị nọ na the line of ise diagram moto skeleton moto. O nwere one gear na nnụ na Elon Musk nyere ọlụ ka o si nye ọlụ anọ na ebe Elon Musk na-eme conference ọsọ Elon Musk na oye enyenwu ya ọlụ na company ya ka onye ọnụ Elon Musk nyecha seminar ya mmadụ ewenye anabatawazi ajụjụ ya nwa wenye aka ịjụ ajụjụ jụọ ajụjụ si Elon Musk na oye enyenwu ya ọlụ na company ya Elon Musk si ya oye enye gị ọlụ kedu ihe imenwuru kọsọ ya won ihe imenwuru ndị dibịa asụgụ bifo agwọọlụ gị ọgwụ ka ihe imenwuru ndị pastọ asụgụ bifo ekpele gị ekpele kedu ọlụ ị na-alụ ihe ọtago so onye enwe ihe ị na-eme the girls ya na backyard ya na o were gị aka ije na scrap ebe a na-ekpokọta ihe mebiri emebi wee lụtala onwe ya ofu robot na-asọtụ garbages ya dustbin maka a na-enwe ije ebe ndị ọcha ọwụ na dustbin ha na-enwe 3 dustbins a na-enwe nke wụ organic nri eriri eri na-enwe nke wụ recycling plastic na-enwekwa nke metal ya ụmụ ihe igwe ịghọtago ọ dị ịtọ nke ọbụla i wetara ije n'ebe o kwesịrị ịdụ but at times a na-eme isikọ ya ọnụ so robot dagi elụlụ o weta metal weta organic weta ya niile kposa n'elu tebụl the robot a na-asort ya out ihe obele nwa ahụ lụ na backyard ya ịghọtago so the robot weta nke organic o je tii na waste bin organic o weta nke metal tii na metal o weta nke recycling nke bottle o je tii na ebe nke bottle nọ so Elon Musk si ya na ọ lụrụgo ebe ọ lụrụ ya mana ọ conclude beghị Elon Musk ya oke
The basis of you getting employed in our company is to complete the production of that ihe ahụ ịlụrụ. Ọ lụkwala ya ka ụmụ obele plastik ihe ọ na-alụ ọkaghị na size. Elon Musk nye 2 weeks requirements digia by ọlụ. Ndị be ha na-achị ọchị onye ọ na-achị ọchị n'iche na ihe a nwere isi time na-aga. O ji ekwukọta ihe niile ma batteries oyi emeditin bido ọlụ. Na-alụ ọlụ test ya ọ na-alụ ọlụ. But in life ihe ọ na-eme ebe a nwee spare. So battery na-adụ na datin na-enwe mgbe ọ ya ọcha lụọ ọkụ ọ kwụsị ọlụ. So ya nwa malụ nwe extra battery o ji jee ihe zọrọ ya. Olu that day o meet Elon Musk gbosa deti ahụ dowe robot ya and he speaks to the robot ọ na ihe ọ na-ekwu ọsị ya na-eme. The robot na-epik so the dustbin etili will target the robot ya assault aga na half the battery ya nyụọ. No news ad live check ya na internet. Achetezi m afa the girl but I know I saw the story. The robot nyụọ onye ọwụna ike gwuo onye ọwụna a na-ene ya anxiously ọgbala ọsọ jee na ebe dị ọ ya nwalụrụ ya gbala na ọ battery fault ya because Elon Musk ya can you sort out the problem of ihe kọsụrụ ya ọ nala ha a moment gbaje ozugbo pịa oluzo pịa wefte the battery wetazie spare battery ahụ o ji tikwa na ya ozugbo pik kwa ọlụ complete ye dị ọlụ gbam akọwala ya aka onwe automatic employment na company Elon Musk. Do you know the ego the guy ya nọ n'ime ya kịta ọ ihe o chepụtara n'echiche she now practicalized it just like onisi wee chee echiche wee bupụta odi ebe a mgbe na ọ dị easy how many studios ka e nwere na East anụnwa sef na-eme ihe dịka podcast ọ dị easy onye ọwụna bidi ya o nwere iche kata one day wee chepụta ihe anụnwa ọwụrụ brand gị first of its kind. People should come like I said before to learn from you. Ọ kwesịghị iwu source of your income ị na-enwe seminar ị na-host ndị mmadụ a na-akwụ ụgwọ na-ego the form. Yes. Be ndị ọcha online before you click ya akwụkwọ online you will pay. You put your card you details. monetize everything. So kedu ihe ji anyị ibido ụmụ ihe anụnwa enwe a lot of creative minds in as much as na ụmụaka anyị ịma na an idle man is what? The devil's workshop. Ebe enwere more creative things ụmụaka ba anyị na-eme hapụ ọlụ gọọmenti anaghị m eche gọọmenti imelu m anything. Anaghị m eche after all I pay the government I pay my tax. My property tax or my personal income tax or my company tax I pay it every year. Onwe ihe gọọmenti na-emelụ m they only bring out. That is why Christianity is also good. There is a place in the Bible. The Bible says we should always listen to the authorities. You cannot counter authorities. Ị ga na-ege ha ntị. Their ideology, their political ideology is what we I say Lucky Dubegulu egwu so gịnị leaders start the war whenever they want. Some for right, some for wrong. Na crazy word. We are crazy word. Egwu ahụ. All leaders they determine who you are. Yes. Agakwa back to okwu Matthias. Yes. Matthias is all leader nya government wo nya ibe niile. Yes. They decide who you are. Government decide ikpochafụ ụwa kịta which is relatively the agenda. Eji no kata wepụta COVID-19. Alụọ something echedoro ya ụwa niile onye ọwụna asọ aka depopulate ya ụwa. That is part of the agenda. And a na-atụ ya to African people. But still, onechukwu sike mmadụ Africa na most complete beings enwe n'ụwa. Ahụ ha na-resist a lot of things. So, let us start now because onwe one day ihe ya ada. Onesi wee sị na Trump ewepụgo aid and the sponsorship ha na-enye ha HIV. Ịma na alụ ya eme. Ọkwa anyị nwere mgbọrọgwụ na mkpa akwụkwọ ka dibia one wepụtagolo ihe eji agwọ HIV. Ọrọ ya ka ọwụ. Back to Ndi Dibia nwa because all ha maka I feel no ha our philosophies, our philosophers, our science and the scientists maka all science ka ha na-alụ. Ha do bia ka ime ka ọ dị ukwudu na ọsọ dibia na-emenwu. Because ndị ọcha medicine onye a na-agụ medicine. Ọ theory ndị ọcha propaganda ka ya wee gocha amalazie ya iwule medical practitioner. Ka enwe ka ụzọ ya oye ka ọ ghara na-amazi mmadụ maka ba ihe anyị ma na dibia na-ama mmadụ. Level anyị nọ kịta dibia ekwesịghị na-ama mmadụ. Anyị kwesịrị anyị chọrọ ime ihe dị na dibia eje dị anyị ihe ime kụzielu m ya dibia akụzielu gị malụ ya.
ọ bụrụ echebe mgbe ọ ma gị ichewe mgbe ọ malago just imagine na ọ bụ na medical doctors na-ama ị na-ama mmadụ ya ama just imagine ma ọ na-ama ama ọrụ ntonyite asụ kedu ndị na-agụdụla anyị medicine mụ na gụ ma mgbe anyị na-eto hei nwa a na-ama akwụkwọ ọ na-enwe ọ sayensị ka o ya eme ọ nursing ka o ya eme mind you now the best eggs in the class in those days ihe na-eme sayensị now sayensị ahụ ha mechaa the sayensị wụrụ medical doctors ndị ọ na-ewelekwa ya ndị ọcha akpọkọlọkwa ha nye ha employment so we will depend on ndị ọcha wee ruo wetu wee ebi because ndị ọcha ya akwụnwu ya ụgwọ ya meet standard ego one ndube ha spend for ya nwe ego medicine ehenu ego one ka a na-akwụ ndị doctors anyị ndị ọcha ya enwe ego ahụ mara na o nwetego gbam ego batalụ gbim that is why they will go to be ndị ọcha jee in the radiographic department of ụlọọgwụ ndị ọcha ndị be anyị juru eju in the health care ndị ọcha ndị a na-ekpo nsị eme ihe anụwa ndị be anyị juru eju na ya ijee na all other departments in health science on ndị be anyị juru na ya creative minds from here so ka anyị bido patronize wa nke anyị ebidogodu mụ na Maazi Dibia ihe first assignment anyị wụ afa ihe ọgwụ ndị ọcha ha niile kpọrọ anyị atụgharịwa ha ncha niile to ịza afa ihe ndị be anyị. That is why I must mention this guy Maazi Ogbonnaya something. Obia translate physics textbook really? into Igbo. Yes. Really? Yes. Anubekwa m nke a. The guy knows Igbo now. And some people are saying that the type of person he is that they may not release it. He translates physics textbook. Igbo. Anubekwa m ihe a. It was earlier when I akuzizi yana. So that you will break it down to. Ndị nke anyị ejibeghị akuziwe ihe na school. Maazi Ogbonnaya. So we are still dependent in ndị ọcha. Ịma na question gụ butere ihe a. Kedu ihe anyị ka ji na depending on ndị ọcha? Because school ahụ ị na-agụ ịma na eji English akuzi Igbo na school. Do you see the irony? Aro. Eji English akuzi Igbo na school. Or the level of dependence anyị nọ na ya. Ewutelu m tebụl a. Mepelu m window ahụ. So independence, they came, they did everything for us. Ogbu opi na-eme gịnị? Na-eficha ọnụ. Ọ ya wụ ihe ndo, ọ ya wụ ripi na asị na ha ripụla anyị. Ha bịala be anyị gbuola anyị opi. Ọnụ aka ha na-eficha, and ọ ya wụ ihe be anyị ha na-eri. We forever depend on them ma ọ na ya ebido taa. Chọwa mala na anyị weta crude oil anyị refine ebe a lee ebe anyị weta lithium anyị wele lụọ batrị lee ebe anyị weta coil wele lụọ nka eweta nka ọhala ị na-apụzi apụ ịma na ya ebido anyị akawa aka ha ego anyị enwewe value. So that is it. Are you looking for a reputable real estate company to invest with? Do you want to buy land with instant allocation? Are you tired of going to court over land disputes? Come to Pine Leaf Estates and Properties Limited. Land banking is a must.